akọdọ maka anyị isi umeme ihe ejikwa ya ka egwu egbu ọgbọ mmụọ na mmadụ alụkwa na ọrụ ọgwụ alụkwa ise akwụkwọ anyị na-edeta iwe ọma ise ya bụ obodo ọ nọ na US iwe ọma ga na-akpụ ya ise anyị si iru ọma kpọrọ ya ise ọ ga-eji anya na-abụ iru ọ dị mma ya na-abụ ajị ya ise anyị kenere n'ọkwa na ọjị ise ọjị ka anyị ji kpọkue Chukwu kpọkue ndị ichie fụọ ebe ahụ Istaman si ebe ahụ fụọ ọsịsọ ọ na-etukwu ise mana ọ rara n'iwe ntị ọ nara anụ iwe bịa ebe bịa ya ka a na-afọ ya ka ị ka na-agụ ọgbọ ị na-eti ise ahụ ka a na-ahụ ya bịa ebe wit pọnkụ ịpa amamihe eji bụ aka mala ka m na-akpọ eje kpọọ pọnkụ mala ka m onye na-akpọ fọkwa nwa ya eche na ọ egbe ma nwa a na-akpọ pọnkụ ịghọtara ị na-enye m nsogbu ele ka m si nye mpa enye m mpa anyị ụdị nsogbu nọdụ nwayọọ nwayọọ nọdụ nwayọọ n'akụkụ na-ele nsị anụ na-ele nsị anụ bịa nọdụ ebe bịa kwụla eke a bịa ebe iche ị nọ ebe ahụ ka iche ka m wee rụwa akwụkwọ ego ịmakwa ịtali mụdụ kwa nso awesi na ya kpọkọ unu si unu na-ekwe na ọjịo ọra mmụọ na-emelu Uchenna Eziagụliwe na mmụọ Uchenna Eziagụliwe na-emelu ibe taa na ọjị n'otu ka anyị taa nọ n'ibo n'agha Chukwu na ọdịnala ọra mmụọ ka ọ leenụ na ọbụ anyị si na ọdụgoluwe na mma eze mmụọ ka na-agakwa na anya bụ nwoke be anyị ọdụ na egwu ọkwa meyọ nwa Igbo Ọgada anyị si na anyị arụgo ọjị n'ọnya bụ ọjị ka anyị walụ tinye bụ ụnụ bụ ọra mmụọ ka ụnụ banye ike n'ike na ebube na ụnụ arụgo na ọ ga-enye ụnụ ọ ga-esili ụnụ ite nke na-abịa akwa n'ibe ka nna anyị alụ akwa asị na ọchimezuo aghala ewu ya na Chukwu emezugolu m aghala ka ọ bụ na ezigbo na Chukwu mezuo pụta ebe ahụ kedu ụdịdị nwa dị iwe nke ọ na-asịkwa m nye mmanya ka ọ ṅụburu ele ọ na-akpa aghala anya mana ọ bụrụ nke ewe ọdụ taa ebe ọdụ mmadụ enyi ebe nwa aja ya ka mmịa gbuweze akwa ikwu ọbịawa idulie nawa ya aka mụnwa sigodo n'ala o si doli ya wee malụ ịtụzi anya ọnwa ọbara ose n'anya ihe dụrụ na afọ mbara a wee na-agbalị ya ọsọ na anya adụrụ ya mma ọkwa meyọ mma ala ọfụma mekwa ma ịkụkwa na mgbịrịmgba ọ ghọkwa ka anyị si akụ onwenugo mgbe m ji were nkụ bịa kụbaghị ya n'iru anyị si ile ọma ka ọ ga-abụrụ Uchenna Eziagụliwe ya mmanụ nwoke ya na nwa abụ ya na ndị ya enyela ya aka anyị chọrọ ndị aka owere ọchị jee ya amaba na ọbịala igbo ya egbu onwe o si na akwụ ya ara bụ isi mma abakwa na nke egbebelu ugobo nke si bịa bịa ya bụ n'isi ọbịa ka ọ na-abụ ebe anyị si na-eme ile ọjị na anyị si nwoke nwaanyị ọkpụ anọ n'ikwu ọrụ ibe si na ọba na gọli ata ara adụlela ọrụ ajọ nwoke ọnwụ na-egbu ajọ nwoke bụ onye ụlọ ajọ nwaanyị ọnwụ na-egbu ajọ nwaanyị ebunye nwaanyị ọrụ ajọ mmụọ ọnwụ na-egbu ajọ mmụọ bụ mmadụ nọ n'ọka anyị gọlụ ka ọ ga-adị ọ bụghị esoro ọbụla egbe na mma eji egbu ndị ilo ego ka ụlọ ọyịba anyị lili ya ka anyị nyere unu meyọ ma ọ bụghị esoro ọbụla ka nrụka na pọwa ga anụ pọwa iji eke ụka na-akpọghị meyọ ọkwa nwa atịnga pọwa ya n'ozigbo nke
nwa nkenke pọwa na-ekwe na iwe o ji eko ịkpa na-ekwe na ya kedu ya ọ na-enye m nsogbu anụmenenu akpọ ya meyọ a na-evuzi gị isi kpọbaza Chimezuo ọ Chimezuo bụ abịa ọwọzi meyọ kwa ntọntọ ọkpa ka iji enye m nsogbu niile ntọntọ ọkpa na-abụ dukati arịa egbogotere ego nwa obere olikpo ga ego m na-enye ụtụtụ ọbụla ọ ya aṅụ akamụ kedu ya ka mụ na emeke na-eme ka mụ na eme na-enye m nsogbu na nkịtị na leke akpa otu bụlụ ya ịwe ka ọ na-abụ ọnụgo akamụ ụtụtụ na-agazi anyị enwe arụ ọnụgo akamụ ụtụtụ n'enu ukwu ya ọdụgo na ntọntọ nwebe ukwu ndo gịnị akwa ị na-enye m nsogbu ka mụ na ya meke na-eme eke na ogbe azụ ya na-esi ya onye kpụbara anụ pọnk ọbụza big boy maka mụ nwa na-akpụ pa isi mala ya nwa kpụọ pọnk a na-enye m nsogbu a na-akpụ etu ya meyọ na-eko na-etu ya meyọ ọ na-eko na-etu meyọ ị na-eko na-enye m nsogbu ka na ebe m metụrụ ka na ebe m ndozi m ntụrụ gị na ebe nyere ebere tụmụ ọnụ ya ka m meli ebele akwa meyọ m anara ana ya na mmanya anyị si n'ọdụgo na mma na nnukwu nwaanyị Amaka ya ewere ọnọdụ Amaka were ọnọdụ na m n'iwe a na-ayọrọ iwe ọma n'iwe ọma lụwere aka adịghị ejebere onwe n'otu aghara agba mma okwu lekwa MC Igomari egbe na mma ejebu ndị ilo na-ewere mmụọ ọ kwadoro tata incense ma gwụkwa ka nka mgbe kwuwa mụ sị na ibe nna alụ kọntent onwe birthday ibe ọ na onwe anyị emere ya shout out na ya gwa m ka mmeli ya ịghọta ya ọ follow page m on Facebook, Instagram, TikTok ọ ya afụ m enwekwu m TikTok UK TikTok ịghọta ya follow ya ibe ọ na ọ chọọ anyị na-eme ya ebe ahụ a na-amaketịrị ya na-emere advert nwekwe product ọ na-eproduce ka anyị wee mewele ya bụ iwe emeli advert na ibe anyị na-alụ ọrụ Peter Obi na-abịa na ya as MC a lot of people Bishop Ibezim the ecclesiastical province of the Niger ọ na-anọ n'ọrụ nna life ọ bụrụ nke GoCom na ibe mmedo ọkwana ya ụkwa n'ọga m ezigbo mmadụ na-emedo iwe efukwo n'aka ji ọbọ ka ọ nọkwu ewetekwa aka ji ọbọ eze ngene ọbịa anyị na-ewetekwa na eze ngene ọbịa adịcha na ọ nọ na kitchen eze ngene ọbịa na unye mmiri nabatakwana ya bụ eze ngene ọbịa nabata unye mmiri na ọ bụrụ unye mmiri nabata ya maka na ọ bụ eze ngene ọbịa ka ngene akpaka ọrịa ka ịmazi na ibe a na-eme ebe ahụ cheki ebe a anara eme ya n'ibu eze ngene na ọga bụ ọga so iwe njebe a n'okpuru ya ka m mụta iwe ha mụtakwugo m iwe ka na-amụtakwa ọzọ maka anara amụtachi iwe ama so jisi ike mmụọ ya na-agọzi ebe ahụ ị nọ na mgbogo ọrịa ịta akaba ịkwụbaba ụlọ nke abụrụ nke na-egobe ana na ọkwụbabazu na akwụba ego a na-adụgo adụ ego anyị ejikwakwu na adụgo na ihe abụ ka o ya esi wee tikpu na mmụọ anara eme obele iwe fọ onwe ya ụlọ ya n'anya ụlọ mmụọ n'anya mmụọ ya agọzigiri nne o na ekene oyi na abụ na nkwọ
eze ngana ọ ga-abalị ọ ga-abalị anyị so ọbọ ga-esolu na ọbọ lee ise egbe na mma ejebu ndị ilo ịghọgo ole ise amaka welu na ọnọdụ